bụ main market Enugu ebe anyị na-ewetara unu ka nọdụgodu n'ụlọ nke akpọrọ sit-at-home nke ndị na-azọ nwere onwe akpọrọ IPOB kagburu tata wee na-egosi unu na ndị mmadụ apụtabana na-azụ ahịa n'uju n'agbanyeghị na ha na-apụta nwantịntị o nwere onye anyị na ya na ebe a na-azụ ahịa na salad line nke main market Enugu ka ọ gwakena anyị maka anya bụ sit-at-home na ka obi dị ya. Ọga anyị ndewo. Nne. Ka mmata afa. Biko afa m bụ Mr. Ede. Chief Ede, sorry, not Mr. Ede. Ehi na-azụ na main market. Ana m azụ afịa salad, ihe na-edozi arụ ndị mmadụ. Ọ dị mma ka anyị bidogodu na Mọnde gara aga ị pụtara afịa ebe a? Mba, apụtara m. Maka ya bụ sit-at-home ndị Biafra na-ekwu. Ọ dị mma tata si ka isi nụ na akagbugo ya bụ ihe iwe pụtazi akọrọ anyị. Obi adịrọkwa m mma, achọrọ dị m ka akagbuo dị achọ ka emere gaba n'iru. Ole si ma enyere ndị Biafra right hewa maka na ndị Biafra since ejin shọgụ ha nụrụ ndị Biafra nụrụ ọgụ ka ha were onwe ha since ha na-agbara ndị Naijiria bọrọ iwu tọta bụ na gị na-abụrụ so ekwesịrị ka eneru anya ihe ndị Biafra right ha ka ha nọrọ onwe ha maka na ha etozughị nọrọ onwe ha ọ bụ na ha etozubeghị nọrọ onwe ha Naijiria kọwa ha many years ọ ga-abụ ha nọrọ uti ha enwe ike nọrọ onwe ha mana dịka m si wee nụ anụ m na after 25 years dịka m si wee nụ n'akụkọ na ndị nụrụ ọgụ kwesịrị iwere onwe ha mana na ya agafego 25 years ọ gịnị mere na ya ma wezi onwe anyị. Ọ dị mma kedu nwere ndụmọdụ ị ga-enye ndị IPOB otu anụmanụ sit-at-home anụmanụ mana o nwere ka o si emetụta ndị mmadụ dịka ndị na-azụ ahịa ma ndị na-ego ego kedu ndụmọdụ ị ga-enye ha ịchọkwa ihe a bụ sit-at-home ka a na-eme ya ka a kwụsịgodo ugbu a ebe ọ bụ na e kwuru na a ga na-eme once in a week mụwa sọpọtụrụ ka emere gaba n'iru ole ezimowe ihe kpatara ga-eji kwụsị ya bikos na ihe ahụ a na-emebi ihe ga-egosi na ndị Biafra dị serious iwere onwe ha so akwadoro m ka akwụsị ya ole ezimasịsịkwa ka emere everyday ịma na nke ahụ adịrọ mma mana gụkwa na-ere ihe na-emebi emebi dịka salad kedu ka o si metụta gị ụbọchị Mọnde ahụ na-abịara anyị? O metụta m mana o ruru ọnụ ka oge COVID emechiri afịa almost 1 month or more than that 7 so nwere ihe anyị na-ere bụ ihe na-emebi emebi kwatọra mana ọ bụgodo na arapụ one day ahụ ọmabịa ga-eme ka m wada ogbenye m ka ga-ewekwa ego ndị Chineke ga-anọghịkwa maka na ihe anyị na-azọ bụ right anyị wabụ ndị Biafra. Ndewo. Unu anụgo ka o si wee kwuo ya otu onye n'ime ndị na-azụ ahịa na main market Enugu bụ ihe na-ekwu ka obi dị ya na ya bụ nkagbu akagburu sit-at-home tata. Unu anụgo ka o si wee na-ekwu ya ọ iji gosi unu na ndị mmadụ na-azụzụ ahịa ha nwantịntị ọ dị mma dịka anyị si wee na-agwa unu na ya bụ nọdụgodu n'ụlọ nke ndị IPOB guzobere na akagburu ya tata anyị wepụta na main market wefu na ndị mmadụ apụtagokwa zụba ahịa ha nwayọọ ọ dị mma ka anyị jụkwa otu onye na-ebe anụnwa ajụjụ ka ọ gwa anyị ka obi dị ya na ya bụ sit-at-home ndị IPOB na-ekwu maka ya iji wee zọta ihe ndị Igbo na-azọ na Naịjirịa. Ọga ndewo. Biko ka anyị mata afa gị ma ọ bụ ihe a na-etubu. Oke afọ m bụ Henry Okonkwo.
ọ dị mma ifugonu na Mọnde gara aga na ndị mmadụ nọdụ n'ụlọ ka o si metụta gị dịka onye na-azụ ahịa? O metụtara m mgbe e kwuru ya ma ọ na-ewute m bọdụ inezi anyị ihe anyị na-azụ efu na enwere ihe a ga-eji tụnyere ya ihe onye ọbụla na-azọ ka ọ dịrị ya mma ịbịa na South East a lot of things is wrong so ihe a na-fight kwana ihe a ka ihe dịrị mmadụ mma at least ịmụta nwa ịmụtala enwe future because ihe na-eme kịta gbagwojuru onye ọbụla anya so and we can't continue with it. Kedu ofu ihe ị ga-atụ aka bụ ihe ndị Igbo na-azọ ke na ebe a na-emebu ndị Igbo ahụ na-ekwu oke? A ga-ekwu one yala one ị ga-ekwu okwu ụzọ negodo Enugu Onitsha road na ugwu onye ama for years upon years people are suffering so what can we do? Anyị na-ebe akwa every day ka enwee change but the more anyị na-ebe akwa the more ihe na-emebi so ọ ya bụ iwu onye ọbụla kedu nke ị ga-ekwu ka ebe mma atụ aka ma ugwu ọba nke mkpọgodo bụ nke akwa arịrị because mgbe m hụrụ na at the age of 7 njele Onitsha ọfụ otu a ka ọ dị up to today ịmago ine-eme anyị mara how many years m gbagogoro ịmaziri afọ mmadụ na-ata so what are we saying is that na anyị chọọ change ka ndị Igbo nwee ike nweta ihe ndị ọzọ na-enweta kekwana ihe ọzọ ọkwana ya mere many of us ji join ise si onye chọzi ebe ọbụla ọ bụ ka anyị nweta ihe anyị chọrọ ọ ya mere anyị ji ajoin ihe ọbụla ekwuru anyị ga-ajoin ka ihe dịrị anyị mma. Ndewo. Unu anụgo ka ndị na-azụ ahịa na main market si wee kọwata o nwekwara onye ọzọ anyị na ebe a na-azụ ahịa akwa ka ọ gwa anyị ka obi dị ya maka ya ga. Ndewo nwanne m nwaanyị. Biko ka anyị mata aha gị. Aha m bụ Obiọma Nọsike. Ihugonu na sita toma emeri ya ụbọchị Mọnde gara aga oru nke tata akagbuo ya ka obi dị gị maka ya dị? Nke bụ eziokwu bụ na obi dịkwa m mma dịka onye kwuru n'ukwuburu ihe anyị na-ahụ n'obodo a ọ na-eju anyị afọ ọ na-enye anyị joy afụfụ karịsịrị so that is why anyị ji comply ya on Monday gara aga our aim bụ ka ọ bụrụ na a ga-emegide ya ka ndị Igbo nweta oke ha ihe ahụ bụ ihe kwesịrị ka enye ha enye anyị obi ga-adị anyị mma onye ọbụla aṅụrị ebe a oke ndị Igbo dịka na-ebe yes ọ bịa ihe na-ekwu because the marginalization a na-ekwu okwu ya dị too much so ọ bụrụ na enye anyị oke anyị otu anyị na fight ihe a enye anyị Biafra obi ga-adị anyị mma anyị anabazube ike that is why anyị ji eti mkpu a ka enye anyị ya alisi onwe nke enyere anyị mara na nke a bụ nke anyị nwa then ndị ụmụ nwanne anyị ndị mgbago ugwu ha jide nke ha mara na nke ha ka ọ bụ ihe nchọrọ ịjụ asị gị kịta ka emezie Naijiria ka ọ dị mma ma ọ bụ ka enye Biafra kedu nke ị ga-enwe? Nna ha ga-amasị ka enye Biafra. Ndewo. Ọ dị mma o nwekwara onye ọzọ anyị na-anọkwa ebe a ọ na main market Enugu ka anyị na-ewetara unu ka ndị mmadụ si wee na-azụ ahịa tata akagburu ya bụ sita tom. Nna ndewo. Good afternoon. Ka mmata aha gị bụ? Ka a na-akpọ Ronaldo. Yes. Onye anyị na-agba bọọlụ. Ma na-agba bọọlụ ọfụma na. Afụgo m iyeri ntị gị mara ị na-agba bọọlụ. Maazị Kosi. Ọ dị mma ka isi fu sita tom anụwa emecha ka bụzie tata ma nke emere last Monday na taa ka isi fu ya bụ ihe. So nsepụ ya bụ na ọ na-aga ọfụma ka ọ gaghị si wee tuo ọkwa ịghọtago n'aka ya. Ndị Igbo na-ekiri so onye ma na-ekwu bụ gịnị ọ gara ọfụma last week Monday so and ọ na-agazikwa ọfụma this week kwa so onye ma na-ekwukwa bụ ka ụmụ youth ka enebakwala ụmụ youth Biafra anya ọkwa ịghọtago ka ama na onwe ha nọkwara ọfụma ụmụ youth ịchọ ga-emelụ ha bụ at least ọ bụrụgodi ụmụ ihe ma ọ bụrụgodi ihe na ụzọ ha na-adị mma ịghọtago ka ama na onwe ha na-alachakwa aka yes nye ha ọlụ anyị chọrọ ọlụ ịghọtago yes anyị chọrọ ọlụ ezigbote ọlụ
ụmụ ya osu n'ọlụkwa ọfụma. Gị nwa bụ onye na-azụ ahịa ịchọkwa ego mbinye enwe ihe a na-akpa ego mbinye a na-enye ndị na-azụ ahịa ọ nwe ihe a ka ndị youth chọrọ ọ bụrụ ya Ya nwa o anyị needed our own money our own share as a youth ịghọtago anyị tinye ego na akpa ote anyị na-eri ego na-enwekwa aṅụrị ịghọtago biko si and another one bụkwa ka ndị be anyị fụta ka anyị mee gịnị ka anyị kwado Biafra ka anyị kwado Biafra anyị na-edere n'ọlụ onwe anyị achọkwa ka ndị gị nwe ihe a na-akpọ restructuring a sị gị ka emezie Naijiria ka ọ dị mma nọ Biafra kedu nke ị chọrọ achọrọ m ka emezie Biafra ka ọ dị mma yes ka ọ dị mma ka enye anyị Biafra anyị chọrọ ịnọlụ onwe anyị ọkụ ịghọtago ka anyị libe ebe a ndị ọzọ na-eli n'otego ọ gịnị bụ ihe a na iwe na-ewezi anyị biko ndewo Ronaldo ọ dị mma anụgo m ajụjụ ọtụtụ n'ime unu na-ajụ anyị Joshua Silas ndewo Ike Peter ndewo Chimara Ofegbu obi kara m na onye ị na-agwa anụla ihe ị na-ekwu ọ dị mma ọ ka bụkwa na BBC News ka anyị na-ewetara unu ka esi wee na-eme nọdụrụ onwe nọdụ n'ụlọ nke ahụ ndị otu na-azọ nwere onwe akpọrọ IPOB kagburu n'ụbọchị tata anyị wee sị ka anyị bịa n'ebe na-ekwokarị ekwo bụ main market Enugu wee gosi unu na ndị mmadụ apụtala n'uju wee na-azụ ahịa ha tata ndị mma ebe a bụ ebe ụgbọala na-aga njem na la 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 la